Bonde mana gemente kene kwa mono biko na kisi enenem biko kanti just school dan ki ge ihe nchọrọ ikwu. You may throw away the messenger, but please don't throw away the message. Video na afọ n'akụkụ ebe akịta bụ video somebody je Thanksgiving na nke Akwa Okuko. Ọbụrụ tata ka Akwa Okuko gosiwe Thanksgiving, ọbụrụ sọsọ tata ka Akwa Okuko mewele ihe. Mana there some things ọ ya bụ a na-eme na akpụ ya is nothing. You don't know that you are grooming feature ndị oshi. You are grooming feature ndị aka akpa. Ọkọkọ mana ngwala unu nke bụ eziokwu na oshimili adịghị onye ọ na-afọrọ okwe. Like somebody like me, you will never see me na be Akwa Okuko. Because the Bible make I saying that there is a way that seems right unto a man. Easy shortcut is only come with destruction. And the same Bible say that those who hasten another God, their sorrow will be multiplied. Kama ka ngwala unu nke bụ eziokwu. Ihe anụnwa ndị anụnwa na-eme ebe a abụrụ ya bụrụ ka ndị Igbo si achụ ego dị ya. And you now being somebody ebe can enter this video saying na this guy mara ihe ọ na-ekwu hapụ Akwa Okuko aka na nwere ihe gbasara gị. You are welcome, we have your own opinion. Mana onwe ihe nchọ ịgwa unu. Onye soro kpubi ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịba onye ọbụla. Because na onwe mgbe ya bụ otolu ju nwa nkịta isi ọtabakwu ma onye nwe ya. There are some points in need pick in this video tupu play the video. I'm kwukwa some points in the video. Number one, this young man with close to 510,000 iji megene Thanksgiving, which means he hits above 5 million, he hits close to 6 million or 10 million. In the sense that an agreement, he didn't work for it. Ihe ego ezute n'oshi ka mmadụ ji eme gịnị wee bịa Thanksgiving. Mala ama na mgbe ọbụla email mmadụ napụ mmadụ ihe n'ike mee onye ahụ intoxicated mee onye ahụ ọgwụ ọ mara ihe ọ na-eme wee send ya ego. You are not different from somebody till nwaanyị ihe na mmanya wee dina ya. There is no different thing between unu. Because now for you to have your way, you must first of all make that person to lose consciousness. Or for you to have your way. Two, there is no difference between this guy Jelly Han no there is no difference between this young man Keta na onye ji egbe wee Joshi. Because Hana Bugine Ndoshi. There is nothing you can do to justify it because he have Oshi. There is nothing you will say that will justify this act of wickedness because he have Oshi. 3. For somebody, it could be nalo mmadu ihe n'ike, nalo mmadu ihe ọ na-abụrụ ya nwakpata. Ị nara alụ ọlụ ihe na-achọ bụ client inwezi obi jee na nke dị bi unu dị 10 bịala ije ahụ onwe ike n'ọsọ ọsọ gị ka ihe ga-alụ. Unu dị 10 jija nwe ike ọbụ ọsọ gị ka ihe ga-alụ. Anybody that does this thing this young man na-eme is capable of igbu mmadụ wee nali ya ego. Because I keep saying it, fino gulegwu wee sị na onye tala anụ enwe ya ata nwa anụ mmadụ. This is exactly the same thing onye Jesus na-eme ndị nke because like I said, oshimiladi ile onye na-afọrọ okwu ya. But let it be told because now afunu be mebe ndị mmadụ bịa gbakọ sị ke Akwa Okuko anyị nweta ego lụọ factory wele kene ụmụ ihe anụ ndị mmadụ na-abịa na nke gị lụọ ihe employ ya ndị mmadụ. It's always about church. Ndị pastor alụnụ ha factory alụnụ ha nka pastor nka. What does he do for a living? What does Akwa Okuko do for a living? What does he do for a living? Dibia ka pastor is a pastor, but why are you guys always emphasizing on pastor ka ihe onye na-eme for a living after duping people? Ihe anụ Akwa Okuko na-eme oke mmadụ bịa ikechieli ya ọgwụ egwọrọ ya ọgwụ. Is it I want you to answer that question sincerely by yourself. Igwo ọgwụ ọ bụ akala aka Igbo
ọ bụ ka Igbo si enweta ego because na ịgwa ọlụ mmadụ ọgwụ ojeje vele ya welu picture mmadụ fụwa ya ọtụmọkpọ mmadụ ekwete fọlụwa a victim nye ya ego ihe ọ na-aleba ọhọfọ. Isolu na support ụdị ihe a isolu na support ụmụ ihe a ka m gwa gị ihe ya eme gị. Number one day you wake up na ATM ga-efuwe na ọ na-ọdapụ gị na bus stop ụmụazị ya epi ikele ya wipe ego dị na akaụntụ gị. 2 you are not in state of unrest, duress or something under stress. You make mistake transfer ego na account na body and that money will not be refunded back because of the ego na ako umuazi anuma. 3 how you send unknown message unknown MMS or SMS ka na akpụ ya. By the time you download that 5 kilobyte something now or ban account or ban phone gị ha wipe ego gị niile because you have supported evil. You have supported evil. And if you are the one dating this kind of person, malon onye na-edate bụ onye oshi. If you are the one, this boy bulu nwanne gị bulu your relation, malon na ị na-edate onye oshi. The only difference is that Nigeria egbe eje. The only difference na onye na-akwụ na highway bụ na onye na-akwụ na highway ji egbe, mana onye nke a ji laptop. Accompanied with gịnị ọtụmọkpọ agwọtara agwọta na nke Akwa Okuko. Asịsị kwubie akpọta this boy si je akpọta Akwa zili ya. Akpọta this guy si je akpọta Akwa because Akwa gosili iru ya. Onye bụ client. O nwere onye nyere ego nya dosara gị. That is why na ha mere client ha enwetara ha bazia into aka akpa ịna phone ịna nke ọzọ na-akpaghalị na-achọ onye ya eme mistake tufuo ATM ka ha tụtụrụ. What a wasted generation, what a wasted life. And somebody will be somewhere supporting this. And agwago ngi agwa. Onye soro kpubi ha alu ikpozi ha alu ya ewele ọchịchị and ọ ya chi onye ọbụla. Ka ọ dịnụ. Resembles ala mmụọ m na-abaji webere ịgbabere ekpiri ala mmụọ m na-abaji eme dibịa. Amụba akwa mmụọ bịara n'elu ụnụ tata. Anyị bịara ka anyị kenee ụnụ. Ibe nwa bụ nwata ụnụ anyị mere ọgwụ. Kedu ụbọchị emere ọgwụ ahụ? Last 2 months. Ibe nwa bụ ọgwụ emere last 2 months. Last 2 months. Nke nwa bụ nke ugboro na-abụọ na-abịa ekene. Agwa? Yes. Ego na ka iji bụ abịa nke mbụ ịbịa. Ọ bịabugo Thanksgiving nke izi. After ka emesịrị ọgwụ 60,000. Mana tata ị na-anya efu ego o ji wee bịa ego na dị ibe atụta. 510,000. Tata o ji 510,000 wee bịa ya ego niile dị ebe atụta 510,000 wee bịa taa sị ka o kene mmụọ n'ihe o mere. Mmụọ ọ bụrụ na ị gaa ntị ịnụ ihe o ji maka ha wee bịa mana gụmarụ na onye ya bụ ime okenewu gụmerụ na aga akwụsịkwana n'ụzọ na mụ kwụsị na ọganihu ya bụ osimiri na mụ mana mgbe ọ bịara be anyị na o ji ụta wee bịa ibi na ego anyị ji alụ ọrụ ọkwụsị nri ọkwa ya ọnwa ndị abụọ bụrụ asị aba na ba mana anyị si na ya emeri ọgwụ maka na anyị bụ na akara aka ya dị n'ego oyibo na ọ ya emeta ego taa ya emechara ya ọgwụ nwe ebutebego ego nya mere o ji abịa na-ekene anyị nke a bụ nke ugboro na-abụ mana m kwuru na ọ ya abịakwa nke ịtọ ọ ya abịakwa nke ịnọ maka na ọgwụ na-ebute ego ibe m ji egosi iri ya bụ ka ụnụ mmadụ na ọgwụ na-ebute ego maka na ụfọdụ ahụ ekwetala nyanwa site itinye iri ya ka ọ gwa ndị mmadụ na ọgwụ na-ebute ego nọọsịs o ji webịa saba anyị ka ibe ọma bido mebere ya egwosi na mmụọ ka ya eme welụzie ọnụ ụgwa mmụọ ife o mere gị ikene nwekwuo ife dụkwu n'obi yọọ ya n'oge eme akpọ n'okwu aba na-ekwusi okwu ike Almost about similar follow me female clients ma ọkwụmọgwụ ezigbo ụgwọ nchọ anụ nwekwara ndị ka afọ ọrịa akwụkwọ asị gị daalụ na nke ime na nke fọ afọ dịkwara n'aka ka imekwelu m ya ekene dike na nke ime nwoke ikene eme anya ka m bịara tata sị ka imekwelu m ya na alụta m ga na-eri ma alụla m ga na-eri ndị na-achụ m nwe ada ndị mụ ha na-achụkwa nwe ada
otu anyị si bukọ ya adịkọ ibutewere m ego millions ife ọbụla m gwara client ọ ya ka ọ ga na-eme otu anyị si bukọ ọ dị otu anyị si bukọ. Ekwu m sị na igbo n'iru n'ihi ebute ego, igbo n'azụ n'ihi ebute ego. Onye wetara 600 and 510,000 na-abụ ire si ya n'odi bịa ahụ. A sịkwa m kọwa ọfụma o nwesikwa million kara million abatasịrị na ọfọ mmanya ka m ji tata wee na-atụgo bụ ọgwụ wee sị ka ọ baara gị. Ekwu m sị nọ n'ihu n'ilu ka ị ghara aga ajọ ibe ya akpọ ọ bụ cheta ife mere nwa ife mere nwaanyị eme nta ka m na-asụrụ ọfọ n'ala wee kwuo sị na ego iweta na ọzọ ya abịa n'ihi eweta ego ka nka taa ka m na-adozi gị wee kwuo sị na ị ghara eme na-emeta ego nke bụ ego na-abịa mana ọ bụrụ na ego bịara gị erikwa na amị rie mpe cheta alọ bụ na-agụ na-eme ire taa ka m na-asa ndịgo bụ ọgwụ wee kwuo sigbu merụ na-aga kịrịkịrị ego zuru oriri ga-esi odogwu eji eme odogwu ejiri obere ego eme odogwu mgbe ada eme odogwu na nkịtị na-abalị aka niile ha ego nye ma were aka gị na-ekwubi okwu na iri kwụsị okwu fụpụ ya n'ikuku more favorable and more money.